Anambra State bụ Ọkammụta Chukwuma Soludo akpụkọ ka ejikọta aka ọnụ hụ na na-enwe usoro kwesịrị n'ihe gbasatara njem okporo ụzọ na steeti a ma mee ka amata na ya na ọchịchị ya ga na-esonyere ndị Federal Safety Corps ịhụ na ebelatara ihe mberede n'okporo ụzọ. Onye nta akụkọ anyị bụ Emmanuel Okonkwo wetara anyị ozi. Gọvanọ Chukwuma Soludo mere ka amata nke a na Lighthouse Ọka site n'aka osote ya bụ Dr. Onyekachukwu Ibezim oge ndị Anambra State Federal Safety Corps nke onye ndu ha bụ Sector Commander Oriakụ Joyce Alexander bịara kpọtụrụ ya ka wetara gị ka o si gaa. Steeti a gosipụtara mwute ọ nwere na ndị mmadụ ọkachasị ndị na-akpọ ụgbọala na ndị ọzọ na-aga n'okporo ụzọ amaghị ihe ntụziaka dị iche iche na-adị n'okporo ụzọ nke a kpọrọ road sign n'aha bekee wee fọdụzie irube isi wee nye ya ebe ọ kọwaziri na ihe ndị a na-ebute ihe ọghọm dị iche iche a na-enwe n'okporo ụzọ gbaa gburugburu ebe ọ kpọkụzi ndị Federal Road Safety Corps ka abụ ndị ga-agbanyesi ike ịdị na-akụziri ndị mmadụ otu esi eme n'okporo ụzọ maka iji wee belata ihe mberede okporo ụzọ na steeti a. N'okwu ya na mbụ, onye ji ọkwa Anambra State FRSC Sector Commander bụ Oriakụ Alexander kọwara na ya bụ njem nleta bụ nnọọ nke ebumnobi ya bụ ikpokwu gọọmenti Anambra ka o sonye n'uju na ya bụ amụma ewepụtara akpọrọ State Road Safety Advisory Council SARSAC nke bụ alaka National Road Safety Advisory Council NASAC nke ebumnobi ya bụ ịgba mbọ ma benete ihe ọghọm dị iche iche a na-enwe n'okporo ụzọ awara dị iche iche na Nigeria, ọkachasị na otu o si wee metụta steeti ma gbanyisikwa ike hụ na otu esi wee dozie okporo ụzọ awara niile bụ nnọọ nke na-esonye na ntụziaka otu esi eme ihe